onye na mmiri a na-akwa ejebe onye anwa bụ Onyekachukwu society nwoke anyị Okonkwoeneanya bụkwa na mmiri ka ọ dụ Onyekachukwu Obalatule Onyekachukwu Okonkwoeneanya na pastor Adukile Ekwili nze onye bụ abịa onye anwa nọ n'obu ise wee sị na anyị na-eje anyị ejelukwe anyị na ya na n'ọkwa olu ozi ka anyị na-enọ na ndụ si na ba na-eme ekpele si nọọsụ ọsọ bụ ndị ekpele mgbe na-agụ na ụrọsọ abụ ndị ekpele o nwee ebe ekpele bido n'ọdịnala ka anyị nọ bache n'ebe ije ekpele onye malikpe ọbali ya onye gbọrọ ọgwụ tielie ọgwụ sie ise wee sị na anyị nwa na anyị amakwa ọgwụ ma ọgwụ amakwu anyị anyị akwa ama ọgwụ n'ụwa wee mechichi ibe abịala wee na mmụọ ọgwụ anyị akwa ama anyị ise dibịa gwọrọ ọgwụ si na ọka ọtụ anyị ka anyị mechie ekpele anyị ọgwụ tụkwabihe ise amosu si na ọbụlụbe anyị ka ọ bata nyaga amosu daka nkwie daa akwụ ya ise wee sị na onye ọbụla sikwa n'ụwa ka abịa na onye na nwa bịala ụwa ya reme akali ya a sị m akala aka ya chukwu ji ewere tie ka o tiekwuo na nke anyị ka ọ bala anyị uru ise ọ sị na ọbala anyị ka ọ na-achọ chukwu were ọbala ya wee wasa ndụ chọrọ ndụ ise ka ọma ka ọbala mmadụ si adụ ọ sị na nsị na aja ka o ji eje aka nsị ya na aka aja ya abakwa n'ọdụ n'ọbọ Ekwili nze olitekwere nyanya agbọbụ ya nje Ekwili nze ewefukwa m ụmụ ya n'akụkụ maka na ụmụ ezi ekwe ya nyanya ji enyebe nsị na aja na ọnya bụ onye je gwọtani ọ sị na ọka owe oke ikpo ka o wee karịchaa maka na ụfọdụ na-eji ewe oke ikpo ka ba karịchaa ngwulu onwekwa onye ya eme akala ibie n'ụwa anyị si onye otu aka lụta mma na ya lachakpọzịa akala aka ya ka ụwa ya eme maka na ụfọdụ iwe emeta ya bụ onye amụ na ngwulu ya emekwa akala ya ụfọdụ ahụ na-asị otu aka lụta mma na ya zụọ ọrụ ọnụ anyị si na ya chọrọ bịa na ọya akwụkwọ ụgwọ ikpo weta ise ma ikpo dọbuo ise o je nwụta ọgọdụ dọka ọya akwụkwọ ụgwọ ọgọdụ ya ọdụ n'ọwọ nne Ekwili nze wesịpụ na anyị agụfe onwe anyị na ndụ ya nwụta ọgọdụ gụfe onwe anyị na ndụ ya ewu oke ikpo na ibe anyị nọkwa bụ ọdịnala a sị m enu na-ekwe nzu ana na-ekwene nzu ndị chi orimidekwa were nzu a sị m mmụọ nọ na na-ekwene nzu mmụọ nọ n'elu mmụọ nọ n'anyanwụ mmanụ na nwa mmanụ na kpakpando asị m moving star asị na m akpọkwa gị okosi gị gbaa ya nso ekenekwe m asị m n'ọkụ n'ugwu ọra chukwu ke bifo kebe mmadụ Ekwili na ọ ya abalị anyị o ise Obiọra nwanne m ka ịbụ bụrụ nwa anụmokpu asị m ezinụlọ bụ mma ise asị m na aka nni nwoke ya bụ aka nni ya aka ekpe ya bụ aka ekpe ya ije n'iru ịnata mma ije na azụ ịnata mma igbo n'aka na ihe egbutekwana mma igbo n'aka ekpe ihe egbute mma nwanne m Chibuzo John egwu ọnwụ gị wee egbe mma eji egbu ndị ilo Ekwili nze asịkwa m na onye si na ya akwado na akwa ọrụ ahụ onye anwa ya akwado ma nne ma nna ma nwanne ma nwanne onwekwa ihe emenwe ibe edu n'ibe na o sikwere ike akala ụwa onye na chie ka a na-eme anyị akwa eje eme akala mmadụ ma mmadụ ahụ kwana bịa na nke anyị na oye ewe anyị iwe maka ụrọ ya ga obido abịa ije mebi ile abịa oye ewe iwe wee sị na nwanne m nso nya abụla abịa ma ọmaka na ọmaka na mma Ekwili nze gbaa ọgba okwu ọnụ asị m Chimara ọbụnagodu be nna m ike ngaduba Okonkwoeneanya asịkwa na m akpọwa oku gị bịa zanụ m oku na ị na-azalịkwana m azalị wee sị biko gbaa ọgba okwu ma nke nlote ma nke m eletere ekpe asị m na okuru mezu ya na-aba eziokwu na-aba ndị ichie ise Ekwili nze asịkwa n'odo odobe edobe ara edobe anyị ọkọ na ọhịa aghọgbu anyị nọ n'odo n'igugu ka anyị nọ anyị jekwa anyị ejela n'ọkwa na anyị anọlụ a sị ma n'ụmụokpu nwoke amụ n'ụmụokpu nwaanyị amụ n'ụmụokpu ma ndị nọbe di ma ndị nọbe be nna ma ndị ka ya afụ ma anyị nwa wuo ọkpụrụ n'ala maka na asị na nwaanyị bụ nwa ọkpụ anyị nwa bụ ụmụ nwoke bụ gburugburu anyị dọ adọ o nwere ebe anyị jije wee sị na ya asị m na oye dolu na anyị o akwa na aghọgbu na n'ụmụokpu ndị ezigbo mmadụ ndị ajọ mmadụ nyedo n'elebe mma nyanya bụ ụba galagala ekenekwe m na ibe anyị Ekwili nze anyị kenele iri nne Ekwili nze anyị sị na ọ ga-adọli ya na mma n'anya bụ Ekwili nze onye anwa bata n'obu
asị na mbati ọbata n'ọnya bụ Ekwili nze ọnya ka anyị na-agbakwu tufu anyị na ọlụ wee mebe nwanne nwa nwanne ya anyị gbajekwuli ya n'ụzọ ụtụtụ okele ikpo na ọ bụ nke mmiri anyị ejebe na mmiri ọda nke ime ndeli anyị agbajekwulu ya bụ Ekwili nze okele ikpu ya o wee dula anyị ejebe na mmiri ọda nke anyị ya mgbe ọbụla ele ọbụla o si na-edu ọnya wee Ekwili nze ọnya nwa ma aba ọnya na-agbala anyị aba ndị orimiri ọnya nwa n'aka ya anyị wee bido ọlụ wee lụwa ọlụ anyị nwanne nwa nwanne ya nwanne nyere aka na ndụ anyị rinne site n'ọlụ anyị na-alụ onye nwa bụ nwanne siri anya ileba na ya ara ada onye bụ nwanne bịakwudobe onye bụ nwanne kwudola anyị mgbe anwụ ezi ọdụ ka ekedu ka agwọ nseke kalịa okwu na ụka kalịa ọ na-abịa ka anyị na-ada agbajebe ọsọ anyị la anya gbaje ọsọ na bie anyị nọdụ na nke ọbụla ewetara anyị na-eme ma nke anyị eli anyị na-eli wee melide ya bụ ije kparide ya bụ nkata wee ghọọba ngịga anyị sị na ọ ga-adọla ya na mma anyị sị unu bụ ndị ichie bụ egwu unu ya agọzi ya bụ Onyekachukwu Okonkwo bụ Ekwili nze anyị sị iwe dị n'ikwu nne unu ya agọzi ya bụ Onyekachukwu Okonkwo bụ Ekwili nze unu ga-achọ ụlọ ya ndị ilu ya kenye okie ma ebe anyị na-ayọzi unu ka unu nyeli aka na ndụ ya wee chịkọọla ya iru ọlụ ya mmụọ ndụ fụlafụ unu na-ataba nke ọmara wee mee asị m unu biko nụ na anyị na-ayọ ayọ ka ọ bụziala unu na ya na-abụ odonigwugwu ndị iwo na-ewe ya bụla odonigwugwu na ndụ ya bụ Onyekachukwu Okonkwo anyị sị na ekpere niile anyị kpe nọ n'ọgbọ ka anyị kpelie n'ọgbọ ga-esolu n'ọgbọ lee nọ n'ọgbọ ga-esolu n'ọgbọ lee nọ